gwara m sị m na Ifechukwu ejire mee ụmụ nwaanyị ka fa bụrụ ụmụ nwoke ka ụmụ nwoke bụrụ ụmụ nwaanyị like ka ụmụ nwaanyị bụrụ isi na ezinụlọ bụ na gịnị mere na o nwere ụbọchị ọgụda Chukwu wee chọba ndị ga-eje nya bụ ọgụ wee kpọọ ụmụ nwoke wee sị ha jebe ha lụọ ha nụọ ọgụ fa nụsị ọgụ fa mee peace. Ụmụ nwoke wee lụọ ịma ndị fa nụsoro ọgụ ụmụ nwoke ibe fe ka fa nụsoro hapụ ụmụ nwaanyị na ụmụaka ịghọtara na mana ụmụ nwoke niile gbagolo agba n'ebe afọ na fa ịma ife a na-eme n'ọgụ wee mesie wee ṅụrịrị wee na-anata. Chukwu wee sị ha kedu ihe unu na-aṅụrịrị? Ha sị na ha ejego ọgụ na ha mebusiri mee ihe niile. Chukwu wee sị ha ihe niile afọ n'ebe afọ na-ewepụchakwara fa sị mba na ụmụ nwoke ibe fenụ ndị kara aka ka fa wepụrụ na ụmụ nwaanyị na ụmụaka kedu ife a ga-eji ha wee mee mba na fa elu bụ oge ọgụ ya nọgide ya jee tibe ụmụ nwaanyị ife. Ụmụ nwaanyị wee gbalụ wee pụta sị ha na unu bụ nnọọ ezigbote ibelibe keka unu si wee jee wee unu emechara ife asụ unu ma esi na unu wenyere si Chukwu kwee n'isi si ha oke nnọọ jee nụkọ unu nọ lana si ụmụ nwaanyị mechie n'ọnụ mgbe o lutolu unu na-agwa anyị ka ike unu ra. O wee lụkwa mgbe ọzọ ọgụ afọ wee dakwa again. Ụmụ nwoke wee pụtakwasị ka ha jee ọgụ yọrọ na Chukwu wee sị ha mba na ụmụ nwaanyị ga-eje this time fa jekene nya bụ ọgụ maka na nke ejela eje na fa jesi nata gbalasịba ọnụ. Ụmụ nwaanyị wee kwado ọgụ wee lụọ di a wee lụọ wee ife niile afụrụ ebe afọ nsọt a sị na fa kpolele everything even anụ ọfịa nọ n'ọba na fa ndị anụ ọfịa nọ n'ọba na fa nya everybody gone ma ọkụkọ ma ewu nya mesie ife niile nwe ikwu ebe afọ ọkụ doshon o nwere ihe fọ ọnụ wee ṅụrịrị wee nata. Chukwu wee sị ha ka ha si wee je ha sị Chukwu ịma ife bụ arụrụ na arụrụ afọrọ dị ebe afọ na fa everything is Chukwu sị ha nke na-emenụ Chukwu wee baa n'ụlọ wee nọrọ ana wee chebe ihe a na-egi ya na-eche si enyi wee kpọọ mmadụ niile wee pụta o wee sị na ihe make good decision ya na ụmụ nwoke ga-abụ the king ụmụ nwaanyị abụrụ the queen maka na ewere king wee nye ụmụ nwaanyị na o nwere ife ga-afọ na earth ịghara na obodo ha na-azụ mana ụmụ nwoke nwe ka obu ha si wee do na ha lụọ ha amara ihe ha bịalụ mee naba na-enye ụmụ nwaanyị isi na o nwere ihe ga-afọnụ ịghara na nọọ ihe a bụ ihe melụnụ ji wee were isi wee nye ụmụ nwoke wee sị na nwaanyị ga-anọ n'okpuru fa ịghara kịta duto na ha need command iji wee malụ limit ha if not na fa mara limit. Ihe a bụ ihe nna m kọrọ m ka nna agwa gị ha onye ọbụla malụ m ji eji ụmụnne ihe a bụ ihe papa m kọrọ anyị yọta na ịgbagolo mụ na ya na-abụ bụ 5 and 6 so and ọ na-akọtakwala anyị akụkọ ịghọta na ọ na-akọtara anyị akụkọ ihe a ka ọ kọrọ anyị kọsịala anyị ya bụ akụkọ wee make a lot of sense now ka m tobeziri sị m nne na m ama nghọtasị na anyị ama nghọta nọ mgbe anyị tobelu ka anyị ga-aghọta akụkọ na onye ọbụla aghọtara nwaanyị na nke a agakwa na ụmụ nwaanyị adụ very magolo fragile and other things kọni nke nwa mana iwu bụ afọ fa ga-eme gị ife mana fa chọọ ime gị ife na fa ga-emesi gị ife niile dị n'ụwa nwere nke ga-afọnụ. Nwaanyị megidere wee wuo iwe pụtala gị ọgụ nwere ife ọma mme gị mana nwoke na-anọta ọgụbe nya obuwebu potom agwụsa nwaanyị abụ na ọma mme gị bụ ife ọmarọ ọbịa bụlụ ma ịbụlụ nwoke na-efegharị nwunye gị malụ ọ na-ayọ gị na-asị gị kwụsị ịjụ ọ na-ayọ gị enwere ike okwusi ka itinye ya ife ịfọta isi asọrọ iche na odigo bọsị iwe ọ ga-ewe nwaanyị afọ ọ ga-eme gị ife onwere ihe ga-afọnụ nya onwere ihe ga-afọnụ maka na nna m ji ihe a wee na-atụlụ mmadụ inu na ihe melụnụ bụ na nwoke anụnwa na nwunye nke isi na-ese okwu wee seketa okwu o kwerezi this man odidi o wee je wee ndukpo nwaanyị nke isi nwaanyị ọzọ wee dulie wee bata na ihe na-esekwenụ bụ nkwugharị from ise okwu na-aghọtaga ebe na-eje
so ka nwaanyị nke Igbo batalụ, nwaanyị nke isi wee je wee gwọọ ọgwụ wee dobelu die n'ọnụ ụzọ, die wee na-agata wee zọọ ọgwụ ụkwụ ya wee zaa wee dọla ofu ebe, wee gwu ya n'enu, gwu ya n'ala, gwu ya n'etiti, na-aba agwọtara ya. O wee jebe ịjụ ese ka ọ mara ife na-eme ya, wee jụọ ese wee sị anọ nwaanyị nke isi na ọ si saida na ya gbuli egbu ma ọ na ọdụ ofu ebe, ịghọta kịta maka ihe o melie na ọnụ kpolie nwaanyị ọzọ. So nwoke wee jebe jesie ijie wee bịa wee na-akọlụ papa m na-asị ya na ndekwe n'ihe meenụ maka na ọ chọrọ ikpie n'obodo. Papa m wee kọbali ya ihe a wee kọsịalị ya sị ya na ọdụ Lucky ihe ọ na-akọwa bụ gị do very careful with ụmụ nwaanyị, maka na iwoba ha afọ ha ga-emesi gị ihe niile dị n'ụwa. Wee nụchata oluo ka onye afọ na anyị wee bịa wee jụbịa sị ya kedu isi akụkọ ịkọrọ ife a, o wee kọọla anyị. So be very careful, ị na-akwụghalị dị very careful. Nwaanyị ọ bụzikwa na ife nna m kwuru bụ eziokwu, amara m ọ bụ na ọ bụrụ eziokwu like because enegide m dị akụkọ anya na-asị ya kemgbe Chukwu na wee sị gị kedu mgbe ife a mere ụwa ọdụbụ before ịmagolo. I started to imagine it, mana ife nghọtalụ n'ihe niile a bụ nnọọ inu ka nna m tụọrọ anyị, and ka anyị na-eto ka anyị na-afụ ya na-aghọta yara na ife ụmụ nwaanyị na-eme ada afụ ya anya. Nwaanyị ọbụla pụta gwa gị ihe o mekọ n'ụwa emela ọsọ. Ọ gụsịkwa nọkọ ọra m n'ọnụ ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.